jere obodo ya lee onye ala na-eje dịka o nwere ebe o bu n'obi dibịa na-eme nke ọ dịka ọ na-eme nkịtị unu na nnukwu ibe ụzọ ka anyị nọ na nke oyi anyị high chief Ifeanyi Chukwu nwa nwoye na-ebo na mụ haba nwa m ọgbalị nkịta okwu juru ọnụ nwa dibịa anya bata ibe onye nwere oweli chọọchị ibe onye merikani na ọ bụrụ ka onye ara na-ede a na-agụ egwu ọnụ ibe anyị ivo mmiri ike ibe nji kwube nyebe ochi na nwata anyị na-akọwala unu nne mụrụ ya nna m nwanya nne ya gba akaebe otobe ka ibi esi nso o wee gụba akwụkwọ nyaba agụmakwụkwọ wee jisiri ike maka onye nya na-arụbi na-agụghị bi ụwa ya na ibe na-eme ochi na nwata meli ntame imo banche nwere ovu nwere isi o mesịrị m ọrụ mekanik rụba mekanik ọ lụrụ mekanik n'otu rụkọta mekanik oge o ji rụkọta mekanik n'ime ọdịsha o nwere ibe ọbụ obulu ọrụ mekanik nata ọkụzụ jọnshọn bido nya bọọlụ mekanik n'isi oge o ji rụkọta ọrụ abụ arabi na-agụ wee kpọọ nya n'oge ezugo ekwentị onye arabi na-agụ ụkpụrụ nwere ibe ọ ga-abụ n'anya wee mewe arabi na-agụ mbọsibulubo ka na-ekwu ka na-eme ovu mbọsiluwe ya bụ nwaanya dị ime n'ime moto na-eje hospital na nke ndeli dọtọ nwọcha na n'Igbo ya yiri mụ na chiji lisue n'iru kochi na nwa lisue n'iru kiya moto eji bụrụ nwanyị wee mebie onye ọbụla ive nnekwu ive bụna taya moto gbara agba otu onye ọbụla na-akpa yala kedu ive gbara ive ọ bụ egbe ka ọ bụ gịnị ụmụnne m ya bụ ochi na nwanyị na-ekwu ochi na nwata wee si n'ime wọkshọp wee mata n'anya ọbụlụ moto ochi na nwata wee tinye mkpu na ya dị sọrị akwa ndị oyibo ụmụnne m achọba taya kute taya tinye ọstati ya moto ka moto ga-aga moto ekwere ọgịga ka a na-ekwu nwanya n'ime wee kwuo ekwu ka agba ka ege eme ihe ya na-akwadozi ọnwụ haba ochi na nwa wee n'anya n'ụka nwanya na-eti mkpu osidu utekana nwanya ikuku kuzie ụmụnne m ya berebe kwuru n'igwe ndị bụ moto na di ya wee dutenya bụ nwata nwanyị debe na ka agba ka ege eme moto ka moto sitati ya ka wee jebe hospital ka a na-ekwu ka na-eme ovu mmanwụ bịa ochi na nwata n'ime ochi na nwata bịa aka n'isi ka ọ na-azụ wọshọp kata vidio na wee weta njin oyi
wee kwọlọsi anya ti anya bụ nwanyị ka a na-egwu ka na-eme haba nwata nwanyị azụzela eze nwesi ụmụnne m nwanyị kwue sipụrụ ihe chebe na-asụ ụlọ ka akpa nke ga-eme n'ime nwa pụtawa ilo haba edulu nwata nwanyị wee jee n'azụ ụlọ injinia wọrịa nwa m ka a na-egwu ka na-eme nwata nwanyị wee mụọ nwa obodo wee dara yala yala kọrọ obodo niile na-eti kedu ibe mere ibe igo mmadụ wee bunye ihe ochi na nwa enu ochi na nwa nọdụ n'elu na-awa ka ijele ụmụnne m site mbosi abụ nkaba ibe na-emela ochi na nwa ibe n'ikwu nne ya n'ụmụ ọrụ ozu kọkụzọ ma mbala iwe gbagote unu abụgo chechi na onye akalụ n'ụbọchị o nwere onye mala ụmụnne m ochi na nwa akọwago ya wepụtakwuwe wọkshọp o nwere ọrụ ọ ga-abụ ibe na mere ochi na nwa ibe webe ọnya nye nọba n'ụlọ na-agụwa ga-egburu ya igo mmadụ bụla siri waba ụtụtụ na-ebi ochi na nwa na-abịa na nkwọ ọkụzụ na-ego ụbụrụ na-ego ọjị na-ego ọkụ igo mmadụ kwuwe ụtụtụ kwa ebi nwoke nwe atọ n'igbu ọkụ ọgbazi gwa ọlụ mekaniki kọ na-alụ ụmụnne m yeberebe ekwukwe n'igwe Chukwu na-eme eze aka ka mmadụ na-enyeli mmadụ Chukwu ga-ekwu ife onye ga-abụọ ife solo n'uhuwe ya mezie ndị ọdịnala Chukwu ebebe obe ji bụla enyi ụmụnne m tata olu dibịa ka o jizi azọ ndụ ya bụ ochi na nwata n'ọkụzụ anyị na-ekwu ya ka o ji karịsị ya ka o ji wee lụ na wee lụwa n'elu ọdụkwulu njọ wee kwueli ihe ọdụ eji wee kpọfe ka eji kpọba asị tata ozo ochi na nwata ya bịa gba ikpe ọdụ ya egwugwu elu tagi ya egwu wesa na adịrịsị ọkụzụ jide tata na-echi ịgbaba ukili ịgbasi ya ijazi na nke ochi na nwata ịma na ijero n'aba chi na nwata ya ọlụsọ ode n'igbo ode n'olu nwata Chukwu nyere ike n'ọkụzụ nke ka anyị n'igbo alụsọ ode alụsị ịgbalị igbo ya leo onye ka nji wee kwube n'ibe na-emelụ onye ibe karịa ikwu nne ya ka o si bịa ochi na nwata ikike eji ekechi ụzọ ochi na nwata eze ọma mburu dike n'udu ochi na nwata kịdịkpa na-agbọ ya na anya n'azụ ochi na nwata ude eji jide agụ ochi na nwata n'ọkụzụ mmebi nyele ntazi n'ọkụzụ ọdụ na mgbọka ebi ya ọgba na-enwe egozi eme na-ezu nwa na-ebone m dịka ọdụ nwa nwa ya na-ebone m onye obodo jụrụ ajụ onye mesibụla eze onye na-ekwu n'oge tụ ụkpọ
selitebe karafish olu dibia kona lutat haba onya koji luna welu nenu weli enenya lobo naka obodo nya mutalodogu manji le ife onya mulodogu anji le ku let me see Gladys yo mwanya benya mutalo kemwa mwaji de haba ni akane tu odio felu ma baladina umara mokuzu ozukosi down iyo muwe mwa yamba dagi nomu onama wekoga mawana ina kemesia na ye palada nuna numo ive wonya wali dage walilinda niya kana po leti shift ane ponamu nyabade pona yine wive wava chilo kuzu bwenu ivo yako kuzu meo nyabo ya nyine ku wajali nuto kalimalo bibiya lol ukamaka moya nebo namu adamu abaladina ogi godona osodi e makubia kilikili star manya de mayine ojeli bodi kema baba ojeli bodi kozoshina omutali ya waka omutali ya waka anagu muonu madu shaleva boyi mochi omutali ya dio balaizi chief obi ajulu moya nebo nemu dio balaizi oyi kani nebo onye kani etu ozo ozaze di no bi one kokusu ya oyi obi ajulu moyi ibe moya sepone wochi na maka mwa onki kodo ana mekeneku yezigbo nwanne ya wojide shiv china malumu waya nebonemu oyomo ngikodo na aba wenya ka netu ozo zakono biwa kokus omamala bia dibe nwoye yegugu na boite aba yegu na boite wamusha gozia shagozie nwoye dibe nwoye ebone udubuli bububa haba wenya ka netu wazaza batawanu no kuzu oyi mubia bia ba ibondo weki kodu na mo eguna boy jana ades adoshi na nwata iwe bụ na ebe nwanyị anọnyanye egwe n'isi nwanyị na-edozi obi adamuchi na-echere m nwoye na-ebone m adadi na-elu ukwu anụ dị ya nwegwozie mmedezugbe na abọgị ada na-elu ukwu anụ dị ya
dibịa alụsị oshi na nwata kọkụzụ mgbamgbala o ji mgbọrọgwụ n'aka bịa ụwa isi nkịta akpụla akpụ na-akpụ ụja haba o ji ọgwụ eme oge nwa dibịa alụsị ị na-agwọzikwa ọkọ ị na-agwọzikwa ọbara ọhụrụ abụkọzi ihe mgbọrọgwụ na aja agwụ na ọkụzụ oshi na nwata mmiri lile ji mbe na awalọ onye ọkụzụ mgbala ibeli ihe eme enyi na-amụ enyi mbe na-amụ mbe utu dike onye amụlụ odogwu na mba ọ dị ka ọ ga-adị ọ dịba adịbala ibe egwu tọlụta na akụra ifeọma aka n'iru ana m ekwukwani na onye Chukwu mere eze ga-abụ eze obi iwe bụ nnekwu na akwụkwọ bụrụ na-esi m akọ eze ochi na nwata ọ dịba adịbala ibe ọ bụ na dibịa kwụsị ya ibu ọgwụ ọ bụrụ ofe ị na-anụkwa ibe oge isi m bụla ekene ka m kwale ka m wee kwale onye m hụrụ nkene onye nwere mmadụ na-eji aka ochi na nwata ihe ọma ochi na nwata enyi bụ enyi haba o si m ụka n'elu ya shi obi nwanne ọbesha onye ka a na-etu igwe ekonomi nwanyị ezigbo mmadụ ọrụ onye na-alụ n'ụwa nwe eziokwu nya na-eleta igwe ekonomi ya ozi ebenezu osibu kenekwue Chizọba ụwakwa ndị anyị na-avọ nwele bili onye ka a na-etu gbaji ya ọzọ wanụ nọ na-enwe gbaji ya ọzọ wanụ nọ na-enwe ọdụ na ọdịgwahue wegwugwozi emene nsugbe ana m edu na ekene ochi na nwata ya na-ekwu ibe anyị ga-ekwu ma anyị na-ekwu n'ọnụ ezi oyi chukwu ozie gbaji ọzọ egwu ekene gị egwu akpọ itowe ezigbo mmadụ nwe onye ụgbọlugbu oyimụ ya wee egwu abịa ude mba dene onye ụmụolumu nwangi ka ọdụ onye ka a na-etu wokwụlọ ọka si anụ ụmụolumu na ahịa melemu ezi oyi na-alụkwa ibe emelike ekweghị ụlọ ọkwụlụ aka m soni n'egwugwu akụzụ ka ị nọ ana m ekele shif onye ịba anasị eze onye ọkụzụ ọma mbala dị ya onye ka a na-etu ọfọgazawanụ na ọkụzụ welọsọ wele ije dị ya wegwozie mmene nsugbe na ekene gị fakaze na ọkụzụ egwu wee jee Ebonyi steeti uchi na nwata si buka n'oyi ya shi Tony Nwajie ezigbo mmadụ onye Ebonyi ya wenye ka a na-etu ife abatawa nke Ebonyi steeti niile ya na-azụzikwa abịa ọgwụ onye ji malụ eziokwu
na-ezoro ezo Chief Tony Nwaji nwekwazie mmene nsogbu ekele gị ochi na nwata kwụmụ n'azụ ụmụ na-ekwu n'ọnụ egwu kenelu unu egwu wee jebe ọrụ ugwu ma nke oyi anyị Chief Akụchukwu bụ n'ise Akụchukwu bụ n'ise Odedigbo one ụkọrọ ugwu ibi melerike eziokwu a na-agụ ọgụ ọnụ jabali egwu nwekwazie mmede nsogbu na-achọghị egwu ihe moshi na nwata onye ndị ya mele mma na-eme mma ekwena bụ ikwu nne gị gbanchawụ gị n'azụ emekwana ajọ odibi na-azọ ndụ iwe dị ogologo apụ gị wee pụ echi maka na onye mere mma ya ka mma na-abịali ime njọ nne n'ụwa kele ihe njọ eziokwu mụ bụ prọfet Arụalaeze ama nwekonye nteja abụọ wọbụ na-ekwu n'ọnụ mụ na-ekwu mmọnwụ ndị-eli ude njinji mmọnwụ ijele ọmụ na-agwa ihe mochi na nwata ogologo ndụ na-arụ isi ike ka anyị na-agọlụ gị na ezinụlọ gị ibebede ndị na-etinye anyị gbaba Peter studio webu dị na mbọ aka na-alụ egwu dị mma nwabụ injinia wọri n'uru kele isi ovisho na-egbu injinia wọri ọ na Mbaise onye na-eche nwalibe ọ na-eme ovu ukwu na-eyeli mbali injinia wọri yegwu anya oje yegwu anya enwere ilo oje mbede ọra na eze ekwedị na ochi na mmadụ ndị ọkụ mmadụ egbufere ihe ọ dịkwa dị echi adịghị eme bụ aba nwa mmadụ onye dị